Abegbu Umuoba ndị Abegbu kere anyị abụrụ ọjọọ uche anyị ji aka na-abụ naanị ka ekpere anyị emere ọjọọ maka unu kọwaa ihe unu ji aka ka anyị mee Obineri gbati ịtọ anyị nọ n'ebe wee na-ekene gị Chineke anyị na-ekene gị n'isi mmụọ anyị gara n'ebu mmụọ Anam ndị chọrọ ka wapụta mgbanwe iwe dị iche iche na Anam wee na-agasiga Anam niile bụ mmụọ land iwe na-eme na Anam na-adịsị ọma ka wa gbasi anyị ọ adịlịba mma nke gosi na anyị nwere mmadụ Chukwu wee na-asị gị mee ka obi ụmụaka anyị dị etu a ka ndị nwa na-ese iwe ọzọ iwe niile ka ọ na-anụ mmadụ iwe bụ iwe dị Anam mkpa eme n'iwe Anam wee bụrụ ezigbo obodo ya bụ na ije wa bịara bụ ije nwe ugwu ọ dịlịba mma dịla Anam mma iji unu bịara na Abegbu Chukwu egozi unu Chineke emere unu iwe dị iche iche Chineke egozikwu unu Anam Chineke emeghe ebumnuche unu ka o mezuo n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Burundi yawa ngwa ndị be anyị ekenego nwere dịka ka m kọwara na mbido na anyị bụ ụmụ Anam okporo nwa anyị ọnụ anyị ebiro n'ofu ebe mụnwa eji m Ikeja Lagos nwere ndị bisikwa Abuja ma ebe ọzọ eri mbọsị ụka ka anyị si gaa n'ile anya ma anyị ejego ụmụ jee ọrụ ma jee mụdọrọ jee Igbo mmịata ka anyị si wee bịa ya bụ na nke mbụ bụ na anyị kenyere ndị Umuoba nabatara anyị daalụ na eri nne ibe anyị ji bịa mma abịa ọsọ nke a na-akpọ rundown na mba anyị ọsọ dị topics bifo anyị ebidozie tụlibezie n'ogbo nwere ndị otu anyị ọzọ nọsi n'ezi ma ọ bụrụ na ba bịara n'ugbo okwu ka anyị ji wee bịa nke mbụ dịka ibie bụ maka ụmụnne anyị mụọla na ụmụ agbọghọ nara ejezi akwụkwọ ndị na-aba ya na-adị n'oge na-eruru elu ya na ụlọ akwụkwọ anyị ọ bụ na anyị enweghị ndị nkụzi Anam maka na-egwu akwụkwọ iwe kụzie n'onye ọzọ so ụmụnna anyị mụọla anyị nwa na-abanye na dị n'oge na-eruru elu ndị otu anyị emegide nna anyị gwa isi bụ ọ bụ na isi na ya adị mgbari dị ma ọ bụ mgbara ọtete nwee di ịbanye n'ibe dị nwe na ọ na-ebe nwa na ọ bụrụ nke emekata ebe nwa mgbarọ nke asị na ọnọ nkịtị na ọ dịrọzi anyị mma na ibe nne ya anya ndị oyibo na-akpọ investigeshọn anyị mere anyị chọtabụrụ na aka ndị nne na nna dị na nya bụ ibe ọ bụrụ sọsọ na mmụọla anya anyị achọzi ije akwụkwọ na o nwere ndị nne na nna ọbụla ọba na-asị ngwaba jebe na ibe gị ejebesi ya bụ okwu ụzọ n'okwu anyị ji bịa sị ka anyị n'ụlọ kpaa nkata nke ịbụ dịkwu ya bụ maka ụmụnne anyị mmụọla anyị mmụ ikolobịa nara ejezikwu akwụkwọ anyị niile chọziri ije ebute ego anyị asịrọ mma na ije n'obodo oyibo dị mma mana kwụsịrị ga abụọ pekete mpe sekọndịrị skuul ka iwe ike na ga-aba ka ikwukwu ihe ederede n'ebe ọ na ọ bụrụ Anam ka a na-asụ n'ebe ọ iwu ihe ederede asị gị abana maka ịbanye n'ebe ọ ebe gbuo gị
mpotu ụmụụlọ nna anyị ụmụ ikolobịa na maka oge anyị nọ na mmewu ndị nna na-asị na agwahụ ibe na-eje eme na asịba na ego anyị ndị ọcha bịa buru ka ha na-eje ebu ego gasị mbụsị na ka ndị ọcha ji bịa na mbịa ebulu ego mana ọ bụrụ iwe na-enwe gị bụ na ndị ọcha bịara Afrịka wee ndị Afrịka wayo maọbụ nye anyị nke nye anyị baịbụl nala anyị gold ma ụmụ ibe ndị ọzọ ibe ụba bụrụ na na-ewogiri nne ego nke dị na Naịjirịa ibutego oke ọ bụrụ na ọnụ ọzọ bịara buli onye ọcha bịara buli ego n'Afrịka maọbụ na Naịjirịa na-ewogi iwu ego nke nọ na Naịjirịa wee ratago oke n'ọkwa na ego na-ahụ ya eji arata oke ndị nna ụmụnne anyị nwanne ọ bụ na mmụ ikolobịa nwanne ọ bụzi n'ọsọsọ mbute ego na ọ bụrụ na onye na-eji obodo Igbo ka ọ jee alụwa ọrụ nwere satifiketi rụwa ọrụ maọbụ ka ọ gụba akwụkwọ na anyị na-akpọkwu ndị mmewe ụmụ agbogolo maka na nke m nọ on my own na-eme program ndị yut anyị nwa nọsị na Facebook ihe anyị ji si ka anyị weta ya n'ụlọ bụ na anyị niile corporation hazi nke anyị gwa ndị mmewe na ụmụ agbogolo ka a mara eji nye ka ọ kwụsịkwuo n'iwu ụzọ iwu na-abụ ka anyị chọrọ ka ndị be anyị nyere anyị aka mgbe okwu n'ime iwu a bụ ndị na-esi Igbo ihe nche esi Igbo na onye mụ na ibe gị na-esi Igbo ma ọ bụ na isi Igbo ka gị mma ma ọ bụ na ya lụrụ onye mụ na ibe gị n'ọpụta n'ibe esizi na ogologo obodo ya bata n'okporo na-esi Igbo Igbo ịchọ iso Igbo iwu bụ na-asụ no everybody with the mental capacity ịbịa n'ọfụ ebe n'ibe pambọs ọdịrapụta ụlọ ka ya meke n'ibe nwa nke Igbo anyị sịkwa ka ndị nwe obodo ndị nna anyị kunu nlenye anya bụ ibe nwe na-eme bụ mkpamkpa ego mbute na-akpa n'obodo anyị maka na ọ bụrụ unu bụ ndị nna na mmewe nwa obodo echere aka wọlia nne na ime ya dakwasị Anam na-emegide mmadụ esi n'ibia gwale ofu n'ime ndị nwa anyị si na ọ dịrị anyị mma bụ ibe ụmụnne anyị na-eme bụ nke na mmadụ chere ije lụọ ọrụ ka ndị mba ama dịka ọ bụ na nwoke nwee nọ nne gụnya ma awa ji basị m na-akpata eke mba lụsi ọrụ bie lie nke ulie nke na ọmụ na ya na okwu adịrọlụ mmụọ na mma ọba ọ bụrụ na anyị emedogo na ya kpataazịa n'udo na ọ chọrọ nọọ iwuzi anyị gburu onwe anyị na ọ bụrụ ife onye nwe onwe igbuo maọbụ onye maọbụ igbuo si na ị na-abọ mbụ ibe nya bụ nzuzu ka ọ bụ ma duru a nọrọ n'ụlọ ewu a mụọ dịka onye ndị be anyị nke na-arụ ụmụ ụlọ anyị ji amụ na amụrụ m na Anam too na Anam gụọ akwụkwọ na ibe niile m mere bụ na Anam arakata ka m bidoro iti egwu bụ na mmụọ m ka m lọnchi my first album emekete si na Anam na ikolobịa nwụrụ ebe buru ozu ikolobịa na oburu akpa alị anyị gbabanye mụ na oyi a na-atụ ọbụ na enyi oyi a na-atụ gị mana ka ọ bụzi na nne ọmụ 20 years 30 years 18 years ụmụụlọ anyị mana ibe anyị chọpụtara na aka ndị nne na nna dị kwue ọ bụrụ ọsọ ụmụụlọ anyị nwa sọsọba n'aka ndị nne na nna dị ya maka na jebe n'ibe gị eje esigo jee nwee dị n'ibe gị eje esigo nekwe na ọma na ọgbọ gị nọ n'ọnụ o so n'ibe na-ebute ibe nwa ya ka o ji bụ na anyị kpọrọ nne kpọọ nna kpọọ ndị nwe obodo kpọọ ndị mmego kpọọ ụmụọla anyị si na ọka anyị nwere mkpa nkata eji m uche na-ene anya nne maka ndị otu anyị ndị na-ekwusi okwu ndị ọzọ mana mma akpọiterigo ụmụọla anyị na-abụ onye bụ Ada Anam Akara nakwa onye otu anyị ọzọ bụ nwa Mụarụ a na-akpọ Inye babịa kọwa onwere ma kwuo ihe ha nwere ihu tupu mụnwa abịaza conclude onye ka ndị na-egburu ụlọ gere nne